onye ọbịa batalụba anyị maọbụ nwa ji ana maọbụ ọgọ wee kwue nwanne anyị igwe ọnya. Anyị kwụ na ndị debere ajọ mmadụ n'ụlọ mmadụ na ọnya bụba ajọ mmadụ onye emebibe anyị ma ọnya ahụ achụpụrụ ya bido tata igwe ọnya. Idozie tata onye ọbụla tinyere nwa ike nke ọbụla maọbụ nwa ogidi ọbụla n'otu nzuzo ọbụla maọbụ onye ogidi maọbụ onye mbịambịa anyị si igwe ọnya. Onye ọbụla nyere nwa ike nke ọbụla maọbụ nwa ogidi ọbụla nsị maọbụ poison anyị si igwe ọnya. Onye ọbụla dị na nkụ maọbụ n'alụ maọbụ n'ụlọ ebe a na-agba izu ma ikwuru ka e wee gbuo nwa ike nga maọbụ nwa ogige. Onye ọbụla batara be anyị wee gbuo nwanne anyị maọbụ onye ọbịa maọbụ onye bibe anyị igbu onye. Ndị debere ajọ mmadụ n'ụlọ marụ na onye a bụ ajọ mmadụ onye emebiri anyị be anyị anyị si iyi igbu onye. Bidozie tata gaba onye ọbụla tinyere nwa ike nke ọbụla maọbụ nwa ogidi ọbụla n'otu nzuzo maọbụ onye ogidi maọbụ onye bịara abịa anyị si iyi igbu onye. Onye ọbụla nyere nwa ogidi ọbụla maọbụ nwa ike nke ọbụla nsị maọbụ poison iyi igbu onye. Onye ọbụla bi ebi n'ogidi wee gbuo nwa ike nga maọbụ nwa ogidi ọbụla iyi igbu onye. Onye ọbụla dị n'otu nzuzo wee na-egbu mmadụ maọbụ onye ọbịa maọbụ onye ogidi iyi igbu onye.